Ono bụ GPRS. Hello. Hi. Ife nji ekwu ife ahụ ka ọ dị na record. Hello? Some Ka anyị mara community ife mere unu today, 28 September Ah, ka m nọ. Saturday. Bịa n'ebe a. 2024. Ekwesịrị ime Ah, election bịa- chairmanship bịa and nnọfụ, bịa nnọfụ. councillor na Anambra State. Ebe anyị nọ kịta ahụ na is Nnọfọ Hall imperative. and Otolo Ward 1, under Otolo Ward 1. Ife na kịta ahụ 28 minutes after 2. Or rather, Donu. Ka nye breakdown of what happened today. Anyị nọ na local government the reason by 8 o'clock why this morning. the electoral Because anyị material chegide ka ebutela anyị ife anyị ji wee tụọ election nwe nke anyị fụrụ. Anyị wee jee local government. Asị anyị na ife anyị ebinye anyị ewu 22 polling boxes instead of 29. the erring Anyị wee sị no. Na ife kwesịrị ibia anyị ewu 29. Na ya ebu 29 na 22 wee pụ. I drag it for hours. Ọ na-akụ ife dị ka ebe some minutes after 9. Honorable And men Orizu, work everybody out for the local government. PDP Sị anyị jebe na ebe anyị atụ akwụkwọ. Anyị wee sị ha oke na ahịa ya agba aka wee jee chụba ndị egwu egwu. Anyị wee bịa chere ha na Nnọfọ Hall. About the election. From that 9:30 anyị ruru na nnọ anyị bịatara na Nnọfọ Hall a. Abụrụ police escort wee bịa drop all these election materials here. Anyị wee jụọ ha onye ka ọ dị, asị anyị nọ 22 boxes. Anyị wee sị no. Na ife kwesịrị ịbịa iwu 29, ebe ka 7 jelu. Ma ọnwụ na o zuo 29 na anyị ebutu ya ebutu. Ọkwa ife anyị kwuru. Since ahụ sị anyị ji wee kwucha, ndị polisi si na ya ebutue. At a time, ekwekọrịta na ha eje na local government ka eje bute agbara anyị 7 fọrọ afọ. From that 9:30 a.m. till now, na-akụ ọ na-akụ 2:30, anyị afọzi onye ọnwụ na ebe a. Ife na-emeziri ụwa na anọ nọ ndị SARS abịa si anyị si butusi ife ka atụba election, anyị asị ha mba. Ndị army abịa si anyị ka ebutu ife ka atụ election, anyị asị ha mba. Now, ife njem ife ahụ na time agago and time agago ka onye ọnwụ na mara ama na Otolo Ward 1 a participate ọgwụ na election chairmanship. The commissioner bịakwuru ebe a. Commissioner bịara si anyị anyị tụbago nnu 24 22 ebirila anyị si ụtụ anyị naghị atụcha nke a naghị ebutere anyị 7. Anyị wee si ya na asị na ọ ya eme. Ife anyị na-ekwute awụ ka onye ọnwụ na amarụkwo governor nụkwo onu anyị, onye ọnwụ na-adụkwa involve, all the PGs, all the chairmen ebe ọrụ na nọ ma ekwu na amarụ na onwekwe election eme na Nnewi n'ọkwa ụdị ka a na-ede ife ọhụrụ na-agbara iwe na-ekwu okwu awụ ọgụ eke Nwafọ Orizu, onye na-azọ councillor under PDP na Otolo Ward 1. Thank you very much, ụmụnne.